Ndewo ndị ọma na-ege ntị. Ekene si n'aka ụnụ ụwa nwa egburu ya ga-adịrị mma nwa ọgba aka eji ọgụ nke mbụ n'obodo Ekweme ngwa tọọ ntị n'ala kinu okwu na-ese akụkọ. Eze mmụọ atụnyela nwaada Azụka ime nke ndị ọha obodo na ndị mụrụ ya jikọrọ aka na wee kpọtara ya ka ọ chụpụ ya mmụọ ọgwa nje nke na ya nsogbu. Mgbe ndị nta akụkọ na-agba eze mmụọ ajụjụ ọnụ, ọ zara ha sị na nwa dibịa na-eje mba oribifo na-asọ nsọ maka na nwata na-ekwuru maka ọsọ otu isi n'ọfịa ndị mmụọ n'ihi na aka na-aghara akwaba dị anyị mana ekwubaluo n'ikite okwute ihe dị n'ime ofe. Na mgbe Azụka batara ụlọ nchụaja na ndị mmụọ bidoro bewe wee sị na ife nwa bụ n'ukwu na ife egwu. Ụmụ mmụọ nọ n'ebe dị iche iche wee bewe akwa ọnwụ wee sị azị ịdị ụsọ na anya onwe ya bụ mmadụ amarọ mgbe ya ji dakwasị nwa dịka ọnwa wee bido soro ọgbọ n'ịgala otibe eze mmụọ mebe m ya. Onye ụkọchukwu gwara ndị ụlọ ụka ya na ha ga-egbu ọnụ wee kpee ekpere abalị 7 agbọọla osikapa na agwa n'ụbọchị nke 7 ekpere ahụ. Onye isi ekpere na ndị ọzọ na-eru n'okpuru ụlọ ụka ahụ wee jiri ndị uwe ojii ịnwụdo nwoke a. Ịkpa ka anyị ji n'aka ruo kịta. Nke ka oroma ụsọ bụ na nwoke a na-akpọ Odumeje nke si na ya bụ ikuku a na-afụ anya eburula nwaanyị bịara nke ya ka ọ tọpụ ya na agbụ wee maa ya onu n'ala. Nwaanyị ka dinakwana n'ebe a mara ya onu n'ala kamgbe ụtụtụ ahụ. Ikpe a enwebeghị isi. Nke na-agbawa m obi bụ na a na-ekwu nke Odumeje mere mekwasịkwa ọzọ na Maazị Senzima akpọrọla nwunye ya dị ime ọnwa 7 kpọtara Odumeje ka o kpere ekpere maka arụ n'ahịhịa. Ozugbo Odumeje batara, ihe ọ sịrị bụ onye si na ihe na-eme ama nwa isi ngwuru isi ya tinye ya onwe isi ozugbo. Aka na-ekwu nka na-ekwu ọda nwaanyị aka n'afọ nwaanyị wee mụọ nwa ya n'ike. Ikpe a ka anyị ka jikwa n'aka kịta. Nke ka ọkụkọ atọ ofe wụ na Maazị Nwiboko na-eti mkpu n'okwu ọnụ wee sị na nwunye ya Maazị Agbenta House. Ndị nta akụkọ na ndị ọzọ nọ n'ebe ahụ wee jụọ ya sị gịnị bụ Nta House? Ọ sị na mgbe ya nụtara nwaanyị ya ọfụ na nwaanyị maka esi ebe agụ mbọ mara ka esi esi ọgbọ n'ịgala na ụmụ ihe ọzọ dịgasị n'iche n'iche na abịa n'iri igwu akwa nga na nwunye ya na-akwụta ya ndị ha ma ọfụma n'ukwu mana nkịta ji onwe dị nke ọma eme. Onye na-arụ ọrụ dịka onye nche na ụlọ Maazị Nwiboko wee tie mkpu wee sị eziokwu nna anyị ukwu ọ hụkwa achị. Ikpe a enwebekwaghị isi ruo kịta. Na nchịkọta, nke na-agbawa m obi bụ na amara m ebe mmiri si banye n'opi ụgbọgọrọ. Ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ. Eburula m ohi ekwentị m ejiri gawa na nke ndị uwe ojii ka e wee chọpụtara m ekwentị m. Ozugbo m ruru, otu onye n'ime ndị uwe ojii wenara m akara ekwentị m ọba egwu ekwentị m na-adị agụ esi na-akpa DPO na-apụta. M wee jụbasị ka ka na-eme ụdịrị ife a. Ebe ndị Igbo si na ọkịka na-akụ onye karị ya mana onye si na ọkịka dị mma ka m ka ya. Ikpe a enwebeghị isi nsi ka ejiri ya gawa na nke ndị ụlọikpe. Ndewonu ndị ọma na-ege ntị. A sị na ebe ọkụ nyụrụ anyị awụsị ọwa n'ihi na ọ na-afịa arụ ọfịabịazi arụ. Ndewonu daalụ nke ọma. Ihe nna ya unu biko dododo onye ma asụ ya sụọ n'odo, onye na-amara ọsụ ya sụọ n'ala. Unu tụnyere m nke ndị bekee si n'ọwụ subscription. Please subscribe.